Afa m bụ Nwaada Chinonyere m. Anyị bịara taa maka emume ncheta ọmụmụ Evangelist Chukwuebuka Anozie Obi na Injinia CC Obi. Ọ bụrụ na ịma onye ha bụ, ikwuo ka ọ kọwara gị nke ọma. Ije na Facebook, Ebuka Obi a na-ekwo ọgbaghara adịgo n'etiti ndị dibịa ya na eze nwanyị, ndị ekworo na ndị anya ukwu. Mana ofu ihe na-enye m obi aṅụrị bụ na nna anyị ukwu bụ ọnọ nso eru aka obi ka ha ha bịa na Zion kwuo ya ka a dọọ vamvamva ka a mara na anyị were bụ nwee mfụ. Ha chere anyị ka anyị gbadata ala Igbo ka anyị gosi ihe anyị anyị jiri biri ka a kwete na ike dị. Happy birthday, Evangelist Chukwuebuka Anozie Obi. Happy birthday, Engineer CC Obi. Enweghị m ọlaọcha maọbụ ọlaedo nke m ga-enye unu, mana ekpere m n'isi unu taa bụ na Chukwu ga-echekwa ma dube unu na ezinụlọ unu. Ọ na-eme n'iru unu anọrọ n'azụ, ọ na-eme n'azụ unu anọrọ n'iru, n'aka Kristi bụ onye nwe anyị.